ọfọ anyị chọrọ ịjụcha ihe na-agbagwoju anyị anya. Ọkammụta nchọpụta na-egosi na ụfọdụ asụsụ Igbo na-adaghachi azụ, nke bụ na ụfọdụ ndị nne na nna na-ejizi asụsụ Bekee were agwa ụmụaka karịa asụsụ Igbo. Kedu ihe nwere ikwu maka nke a? Obere nwa ana m ekele gị. Ife ga-etu ọ jọrọ ihe oche gara ayọ ndị nne na nna ha rapụ oyibo na ụlọ akwụkwọ elu ụlọ akwụkwọ o nwere ndị ha zụrụ ọfụma na ndị mere mbe na ndị mefere ya akụziri ụmụaka ha ezigbo oyibo mana anya n'ụlọ nke a na-asịta kụzibere ụmụaka ha Igbo ọ bụrụ eziokwu ọ bụrụ mkpa ka ha mara na akụzibere ụmụaka Igbo ọ na-asụ Igbo n'ụlọ akwụkwọ ha asụ Igbo ụmụaka mụta ya ọ nkụzi ka ị ga-akụziri ya nna na-akụziri ọrụ Igbo ụjọ na-asụ ya n'Igbo esi ebe a Chineke anyị anyị na-agwa ndị asụmazi Igbo na ụmụaka ha ụfọdụ gọọmenti nke kacha nke bụ gọọmenti na onwe ya ndị gọọmenti ewere obodo ha na-egosi n'obodo ha jee ife dị mkpa ndị Igbo ka ha ga na-asụ mmadụ nye iwu na ndị mmadụ ga na-asụ ofe Igbo akọrọ azụ obodo nnabata ụmụ ife ka ọ ga-abịa ebe osisi obodo Ọkammụta anyị chọpụtara n'ihe banyere asụsụ Igbo na omenala Igbo. Kedu ihe i chere na a ga-eme ka asụsụ Igbo anyị ebugo ụfọdụ nke mbụ bụ na gọọmenti ga-apụta mara na ife a dị mkpa kwadosiri ike ya gbasara ịsụ Igbo ịkụzi ya n'ụlọ akwụkwọ na iji ya na-arụ ọrụ ndị ọcha asụsụ dị arụ ọrụ ka anyị were asụsụ Igbo n'elu ọrụ ụlọ ọrụ ma ọ bụrụ asụsụ Igbo na-eji arụ ọrụ nke Igbo ahụ bụrụ ị na-akọwapụrụ nne na nna na mmadụ nwere Igbo na ọ gara anaghị ya ịmazi oyibo gara anaghị ya ịbụ ihe ọbụla ọ chọrọ ịbụ ọsụ ya injinia ọsụ ya ịbụ ụkọchukwu ọsụ ya ịbụ dibịa oyibo ife nsogbu ya bụrụ ya ma ọ bụ agara asụsụ ya ọnụ ọ ga-enyere ihe mmadụ aka mkpata ma Igbo nwere ebe gwuru ya ndị makachara akwụkwọ n'ụwa taa ya ndị Igbo na-ewu ewu ebe niile ha ma akwụkwọ mmadụ ka Chinua Achebe ọ maara Igbo ọfụma ọ na-asụ Igbo amacha ndị fada Ojukwu ịnọrọ ebe Ojukwu soro Igbo otu a gara ama na Ojukwu Igbo iche na Ojukwu Igbo dibịa ya bụ Ojukwu nke mmadụ amaara m na ụlọ amara ndị fada amachara ya bụ onye mmasị Igbo agaghị anaghị ịmasị Igbo gara anaghị iji ife ọzọ iche ọ ya bụ gọọmenti ga-ekiri usoro ike ịbụrụ ibe anyị kwuru kịta na gọọmenti ga-apụta kwadobe asụsụ Igbo abịakwa imekwara na ịkụrọpụ ibe ndị mgbasa ozi a na-eme ndị NTA oge ụmụaka afa na-eme ọ bụ ifefa ga-ebido anyị na-ayọfa kafa mmesi ihe ike maka na ụmụaka ụfọdụ ụmụaka amara na nwere mkpụ ụmụaka mazi asụ Igbo iwere ka ndị a rọkọtara ha asụsụ Igbo ya mara na ọ nwere ụmụaka dị ka unu ike na-asụ Igbo anyị chọrọ ka mgbe eziokwu a kenye ndị NTA ibe ọnụ na-eme unu mee ya etu a mmemme ya etu a ife dị ka ofu afọ ha unu ga-afụ ife dị iche maka na asụsụ a na-ahịa iche n'Igbo siri were anyị na-ekele unu maka ife na-eme oge ụmụaka NTA Ọka ndị nwere